Wow, papa nnekwu emegi ngwa papa nnekwu ngwa fụtasịa. Shisi. Ndị be anyị. Onye agbanakwa. Onye tiri mkpu. Onye agbanakwa. Onye agba n'ọsọ. Onye be akwa ọbụlụ gịnị? Mkpụrụ ede. Onye be akwa ọbụlụ gịnị? Uri. Onye be akwa ọbụlụ gịnị? Ede. Ndị be anyị onye ebenakwa. Ndị be anyị onye ebenakwa. Onye be akwa ọbụlụ mkpodo. Onye be akwa ọbụlụ ede. Onye be akwa ọbụlụ uri. Onye be akwa ọbụlụ mkpodo. Onye be akwa ọbụlụ ede. Onye be akwa ọbụlụ uri. Onye kwụrụ ọtọ si kwatu onye oke nwa onye kwụrụ ọtọ si kwatu sọmụ eze o suo papa kedu ihe ọ bụ nyefụta oke nwa papa nnekwu si nyefụta ịhụ na papa nnekwu la ngwa wow! Asi onye agbakwa n'ọsọ. Ọkwa nke mkpali amụ, nwa mkpali amụ, ọ bụ ọgụ dukwa iche. Ihe bụ ngwa. Koto ogbuo ụmụazị na ọgụ. Papa, what's all the ways of Taka? Papa, no ways. What's yes, little people are that. Can you know one do little people? One do little people like a panya. Go to go, dear bless. Yes, move. No, Daddy. So move. No. Mazi abomba asi onye ebe na akwa ebe ga akwa nwere isi na agbazi iwu ọnụ uli ede